Captain General Urum Anike Community na Council obodo Awka North Bosa Felix Oranye akpọkwela ndị ntorobịa ka ha na-asọpụrụ ndị nne na nna nakwa ndị okenye ma zere atụmatụ ọcha isi bute eji achụ ego ka ha wee nwee ike ịnọ ogologo ndụ ma bie ndụ ga-abụ uru. Onye ọrụ mbụ Emmanuel Okonkwo kọrọ anyị akụkọ a ka o si wee kwu ya. Sir Felix bụ onye nyere ndụmọdụ a dịka ọ na-agwa ABS okwu na Urum kwuru na isi ihe bụ ịnọ okenye bụ irubere ndị okenye isi na ịkwụba aka ọtọ. Ọ kwararịrị na amụma ndị a bụ nke adịghịzi na ndị ntorobịa ugbu a, wee kwuo na oke ọnwụ nke ndị ntorobịa ugbu a bụ enweghị ezi nsọpụrụ nakwa ịchụ ego n'ike na-akpata ya. Ọ dọrọ ndị ntorobịa aka na ntị ka ha bagide n'ịlụsi ọrụ ike ma si n'ụzọ dị mma were na-achụ ego, nwekwa ndidi n'ụwa iji wee bie ogologo ndụ ma mepụta ihe kwesịrị na ha ga-eme n'elu ụwa. Some of them na-abanye n'ihe ọnwụ ike na-abụ because na ọ dị ọsịsọ. So n'ihe na-ayọ na-enyekwa ndụmọdụ to ụmụazị kịta ụmụazị ndị oge nke anyị a, kwụsị ịgba ọkụ ọsọ. Onye na-agba ọkụ ọsọ na-anwụ ọsịsọ.